Ọpụpụ isiokwu nke 27. Ị ga-emekwa ebe ịchụ àjà m ahụ. Ọ ga-abụ osisi akashia. Kubit 5 bụ ogologo ya. Kubit 5 bụkwa obosara ya. Ebe ịchụ àjà ahụ ga-enwe akụkụ 4 nrata. Kubit 3 ka ịdị elu ya ga-adịkwa. Ị ga-emekwa mpi ya n'elu nkuku 4 ya. Mpi ya ga-esite na ya. Ị ga-amachitakwa ya ọla. Ị ga-emekwa ite ya niile ịnara ntụ ya, na oseke ya niile, na ọkwa ngwụsa ya niile, na ndụdụ ya niile, na ihe ịgụ ọkụ ya niile. Ọbụna ihe ya niile ka ị ga-eji ọla mee. Ị ga-emekwara ya ihe ọkpụkpa, ihe eji ụgbụ ọla mee. Ị ga-emekwa mgbaaka ọla 4 n'elu ụgbụ ọla ahụ, n'elu nsọtụ ya 4. Ị ga-etinye ya n'okpuru ebe dịpụrụ adịpụ gburugburu ebe ịchụ àjà ahụ n'okpuru, ka ụgbụ ọla ahụ wee rue na nkera ebe ịchụ àjà ahụ. Ị ga-emekwara ebe ịchụ àjà ahụ mkpanaka, bụ mkpanaka osisi akashia, machita ha ọla. A ga-eme ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ. Mkpanaka ahụ ga-adịkwa n'elu akụkụ abụọ nke ebe ịchụ àjà mgbe a na-ebu ya. Ị ga-ewere ibo mee ya ka ọ dị ka igbe, dịka emeworo ka ịhụ ya anya n'ugwu a. Otu a ka ha ga-eme ya. Ị ga-emekwa ogige ebe obibi ahụ. Akụkụ ndịda nke chere iru na ndịda ga-enwe akwa ngechi igechi ogige ahụ nke ezi akwa ọcha akpara nke ọma. Ọgụ kubit 5 n'ogologo ga-adịrị otu akụkụ ahụ. Ide ya ga-adị oru, ụkwụ ha kwa oru. Ha ga-abụ ọla. Mkpọnye niile nke ide ahụ na ngegide niile ha ga-abụ ọla ọcha. Otu a akụkụ ugwu ga-enwekwa n'ogologo ya akwa ngechi ọgụ kubit 5 n'ogologo. Ide ya ga-adị oru, ụkwụ ha kwa oru. Ha ga-abụ ọla. Mkpọnye niile nke ide ahụ na ngegide niile ha ga-abụ ọla ọcha. Obosara ogige ahụ n'akụkụ ọdịda anyanwụ ga-enwekwa akwa ngechi nke ọgụ kubit 210. Ide ha ga-adị 10, ụkwụ ha 10 kwa. Obosara ogige ahụ n'akụkụ iru anyanwụ nke chere iru n'ọwụwa anyanwụ ga-adị ọgụ kubit 210. Akwa ngechi kubit 15 ka otu akụkụ ọnụ ụzọ ámá ya ga-enwe. Ide ha ga-adị 3, ụkwụ ha 3 kwa. Akụkụ nke ọzọ nke ọnụ ụzọ ámá ya ga-enwekwa akwa ngechi kubit 15. Ide ha ga-adị 3, ụkwụ ha 3 kwa. Ọnụ ụzọ ámá nke ogige ahụ ga-enwekwa akwa mkpuchi oru kubit nke ogho anụnụ, na ogho odo odo, na ogho uhie, na ezi akwa ọcha akpara nke ọma, bụ ọlụ onye ọdụdụ akwa. Ide ha ga-adị 4, ụkwụ ha 4 kwa. Ide niile nke ogige ahụ gburugburu ga-abụ ihe egegidere ngegide n'ọlaọcha. Mkpọnye ha ga-abụ ọla ọcha, ma ụkwụ ha ga-abụ ọla. Ogologo nke ogige ahụ ga-abụ ọgụ kubit 5. Obosara ya ga-abụ ọgụ 210, ọgụ 210. Ịdị elu ya ga-abụ kubit 5. Ọ ga-abụ ezi akwa ọcha akpara nke ọma, ma ụkwụ ha ga-abụ ọla. Ihe niile nke ebe obibi ahụ na ofufe ya niile, na ntu ya niile, na ntu niile nke ogige ahụ ga-abụ ọla. Ma gị onwe gị, ị ga-enye ụmụ Izrel iwu
ka ha wetara gị mmanụ olive a na-agwa ya agwa nke asụrụ asụ, itinye n'ihe na-enye ìhè, iweli oriọna mgbe dum. N'ụlọ ikwu nzute, bụ n'ezi akwa mgbochi nke dị n'akụkụ ihe àmà, ka Erọn na ụmụ ya ndị ikom ga-edo ya n'usoro site n'anyasị ruo ụtụtụ n'iru Jehova. Ọ ga-abụ ụkpụrụ mgbe ebighị ebi ruo ọgbọ ha niile, site n'ụmụ Izrel.